bụrụ ajọ ọgụ ife afa chọkafa memunu Chukwu emego fanụ ihe nwe mmiri Chukwu amukofanu onu vachoka vakomu na Chukwu akogofanu ife vachoka vamemu na Chukwu emegofanu vasi na mama ndị mma na adịgo m mmanụ ahịhịa yọlụ Chukwu n'ọzago mebele akwa mbelu Chukwu gojiza mebele ezitegolu mosi n'Onye Ilom anwụgonu a ga-ezitekwali ya ozi na ndị ilo ya nwụgonu Onye Ilom anwụgonu ndị ilo anya nwụgonu ekene dịrị Chukwu Onye Ilom anwụgo ebe gbagburu Onye Ilom ife bọchọka afa mmemme Chukwu emego fanụ Onye Ilom ebugo nwunye ife omelu n'enu uwe ebuge ometabulu okotabulu ometabulu nke onye okotobulu isi kote bụ ọgba anya egbe gbagbu Onye Ilom mgbotugbu Onye Ilom maka ọsị na mmadụ ibi ama nga n'ilu n'enu ụwa nọ ọnya ka nsila egbe gbagbu onye anụ o metanya buru n'isi enu ọ bụ mụ bụ Onyeoma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu egbe gbagbu Onye Ilom mgbọtugbu Onye Ilom mgbọtugbu Onye Iloyi egbe gbagbu Onye Iloyi nke onye mmeta anya bulunu okwu ọka na-ekwu ife onye ya bụ n'enu ụwa ka ọ ya bụ ife mma bụ n'enu ụwa ka mma bụnụ o nwere ife njikwa onye bụ okwu o nwere ife njiti onye bụ egwunu Chukwu ekwugo okwu na ọsị na anyị ya aga n'irunu Olise ekwugo okwu na ọsị na anyị ya aga n'irunu okwu Chukwu n'enu ụwa anya ga-eme si na ife anyị na-eme n'enu uwe nwere isi ebele isi etinye n'ife anyị na-eme ife anyị na-eme wee nwee isi onye ile anyị ya nwụlele egbe gbagbu Onye Ilo mgbọtugbo ndị ilo egbe gbagbu Onye Ilom mgbọtugbo ndị ilo yi o metanya bulu n'isi Onyeoma na-ekwu AK-47 n'aka ị na-agba ndị ilo ometabulu egbe gbagbu Onye Ilo
onye nchekwube jebenu akụbigi odogwu na tokasi onye ọma biko bili egbe gbagburu ndị iloyi mgbe ọtụgburu ndị iloyi akụbigi na Filipino na tokasi odogwu akụmkpọ eze mgbota egbe gbagbo ndị iloyi Onyeoma Tochukwu na-ebeli ihe ebele egbe gbasa ndị iloyi isi ọfọ ka ọ bụ n'enu ụzọ Chukwu meghe n'isi oji ọ bụ onye ka na-ekwunu aka eze teri odogwu agbanwe dọla n'isi oji CEO the Rose PLC worldwide agbanwe dọla n'isi oji egbe gbagbo ndị iloyi agbanwe dọla na Filipino anyị ekenezianụ aka eze teri agbanwe dọla n'isi oji CEO the Rose PLC odogwu na Philippines Onyeoma Tochukwu ekene as we dey pray we dey show nwata kwota ka na Dubai odogwu Prince Samuel Alago egbe gbogbo ndị iloyi mgbọtụgbu ndị iloyi nwata kwota ka na Dubai odogwu Prince Samuel Alago onye omekene odogwu nwata kwota Omogo one of Igbo land Onyeoma Tochukwu ekene inu ndị Chukwu nyere egbe eji agba ndị ilo ndị bụ ndị mgbọdị na-egbe fa ndị bụ ndị egbe fa na-agba agba Israel ka na-eje o nwere onye nchekwube jebenu ọ bụ onye ka nchekwube wejebe ihe nwe mmiri ka nchekwube wejebe n'Israel egbe gbagbo ndị ilo mgbọtụgbo ndị iloyi Izuchukwu nwata odogwu onye a na-etu ihe nwe mmiri odogwu Onyeoma ekene yo agala Chukwu nyeli ike iji aga ihe nwe mmiri Onyeoma bili ihe nwe mmiri eze nwoke n'ịdị mma Onyeoma ekene yo egbe gbagbo ndị iloyi mgbọtụgbo ndị iloyi ihe nwe mmiri anne kwachalo neso aka na-eme ọgụ odogwu Onyeoma Tochukwu na-ekene yo anyị ekenezianụ Izuchukwu nwatụ ofu oke osisi Chineke tụbara na ngulube tenis ọnwatụ ebe ụmụ nnụnụ na ụmụ anụmanụ na-ezelu ndo ihe nwe mmiri one of Igbo land odogwu ije eme ọnụ n'Israel ezi nwa si ụbahụ ihe mbosi ekwusigo local gọọmenti na Anambra steeti ekweghị na-agba agba ihe nwe mmiri worldwide Onyeoma Tochukwu ekene inu
isobili nkwa egwu ka ọ bụ egwu gbasa ndị ilo ya isi ndị Chukwu nyere egbe eji agba ndị ilo Cambodia ka nje ekene kudos eze nnọkọ oju na-eme ogodogwu na Cambodia eze nnọkọ na Cambodia ofe egwu tofe onye ma na oge mee n'ụwa ofe egwu tofe eze nnọkọ as we dey pray we dey show ofe egwu tofe anyị ekenezianụ kudos eze nnọkọ na Cambodia eze nnọkọ na Jakarta Indonesia ofe egwu tofe onye mmanụ ọ ga-emenụ oji na-eme ọgọ na ihe adịlị m ezi nwa si ide atọ ụmụ Chima Imo steeti wepụtazianụ ọya abalị nkwa amala ofe egwu tofe onye mmanụ ọ ga-eme udosodogwu eze nnọkọ na Cambodia onye ọma na-esi m keneli all the members of IPF na Cambodia Idato Progressive Forum Cambodia isi m keneli chairman of IPF Duru Obinna ọnwa na Malaysia mmili malugo na Cambodia odogwu butere ike na Malaysia eze nnọkọ si mụ kene all the members of IPF osinoya baluno ndị ekwefa na-agba agba Onyeoma Tochukwu ekene as we dey pray e dey show hallelujah Kajeke n'odogwu Mandelas odogwu na China omesilika na China Onyeoma omesilika na Mandelas odogwu egbe gbagbo onye iloyi mgbọtụ ugbo ndị iloyi anyị ekenezianụ Wisdom Nebolisa omesilika 1 na China omesilika na Mandelas ego yi jụrụ oyi akwa elisi Onyeoma bụ Managing Director and CEO Doma Creative Solution Nigeria Limited Onyeoma bụ the owner ademia mgbayanụ maka ndị iloyi na-achụghị akụ ya na-abụ ụbanụ member Great Temple International Friends Club Worldwide ọgaranya na-adị mme mkpọtụ ezi nwa si Amorie Amofo Olu West Local Government Area Imo State the first son of Chief Daniel Nebolisa Ebubechukwu ụzọ 1 of Amorie Amofo
nwanyị ọma Adaobi na ezigbo nwunye Igbo Ostal Adaobi Nebuolisa nwunye Omesilika na China ewe gbagbo onye ilo yi ewe gbagbo onye ilo anyị mgbọtụgbo ndị ilo yo Njọkụ Emmanuel Nnaemeka obele nwabala kwelisi elisi CEO Godfest Odogwu Godfest Worldwide ego yi kalili amonsu ego yi kalili ndị iloyi CEO Godfest Odogwu Godfest Worldwide ọbatago akwelisi elisi CEO Godfest Odogwu Godfest Worldwide anyị ekenezianụ Njọkụ Emmanuel Nnaemeka CEO Godfest Club Worldwide Home and Abroad Founder of Men of Wisdom International Club Dakar, Senegal Ezinwasi Umuchima in Idato South Local Government Area Imo State CEO Godfest ego iba kwelisi elisi ego kalila monsu Onyeoma Tochukwu ekene yinu ngine ezigbo dozi akụ nwanyị ọma Lolo Gloria Chibuzo Njọkụ the Queen of CEO Godfest Worldwide Home and Abroad nwanyị dịka achọ anyanwụ ụtụtụ nwanyị ọma na di iji ya galanụ Onyeoma Tochukwu ekene egbe unu na-agba agba na mgbodi na-egbe unu ọya balụnụ nkwa amala anyị mmekọta anya yolia na-egwunu ha chifu Ogidiọma gwafo mgbodi na-egbe yi Chukwu nyere ihe egbe eji agba ndị ilo egbe gbagbuo ndị ilo yi mmiri na-ezoro ọra na Soye Kingdom Onyeoma ekene yo Traditional Prime Minister Odogwu Obowo gburugburu onye eze male ha batago egbe gbagbuo ndị ilo yi Chukwu nyere iyi mgbe eji agba ndị ilo anyị ekenezianụ High Chief Gideon Akwafo mmiri zoro ọra one of Navy na Soye Kingdom onye eze male Traditional Prime Minister Obowo gburugburu na Southeast Asia Chairman CEO onye eze male Global Resources Nigeria Limited Importer and Exporters ngine ezigbo dozi akwe Lolo Ocheze Ifeyinwa Akwafo mana nwudia egbe unu agbagbugo ndị ilo unu Onyeoma Tochukwu ekene unu ọya balụ ụlọ asị na
ike dị n'okwu ọnụ mana onye kwechi ekwezia n'elu ụwa nọ ọchụmachụsi na n'ebe nsi bịa tele aka maka na ndụ m dị n'aka Chukwu ọbịa ma o nwere ife onye iro pụrụ ime anyị n'elu ụwa maka na Chukwu ka dibịa ọbasie Chibekene tili Chukwu onwukwe 40 feet na Japan Ogbuefi Nnanyelugo onye ọma ekene yo Chukwu nyere ihe weji agba ndị ilo mbọtụ ugbo ndị ilo yi ezi nwa onwukwe na ihe adịlị m nụ 40 feet na Japan anyị ekenezianụ King Evans Ezechimere 1 na Malaysia King Evans egwu agbọgbugo ndị ile anyị Onye Ilom anwụgo ndị ilo ya anwụgo egwu gbagburu Onye Ilom mgbọtụrụ Onye ile anyị ometabulu Talenti na-enye nwa sobili Danko Worldwide Onyeoma na New Jersey, United States of America Onye ilo ya ngonu